Okay guys, welcome to my channel. It's still your girl Dima Arts and Crafts. Today I'm here to find out the history of Enugu Ezike people and those things that make Enugu Ezike people unique, how they migrated, the Enugu Ezike people migrated, and also to find out why Enugu Ezike people are called, as you can see from the signpost, they said, "Welcome to Enugu Ezike, the land of natural palm wine." So I'm here to find out that thing that made Enugu Ezike called the land of natural palm wine. So follow me. I see you may want to get Dima Arts and Craft. Follow me on my social media handle, Facebook, Instagram, and don't forget to subscribe to my YouTube channel. Follow me as I go in deep there to find out deep down why Enugu Ezike people are known with good palm wine that tastes very nice, that tastes natural, that is different from other palm wine. So follow me as I go deep to find out. Thank you. Okay guys, welcome to my channel. I see you made your girl Dima Arts and Crafts. We'll be talking about Enugu Ezike history, how they migrated. Today I am with Enugu Ezike elders, our fathers from Enugu Ezike, our grandfathers, our great-grandfathers from Enugu Ezike. As you can see, they're all well set dressed to give us details on how Enugu Ezike migrated. So I will allow them to briefly introduce themselves to us. Nah, I put it in Olubai. Darun. Ehambo, Yejimarum ne, Nihonyo, Dima Arts and Crafts. Yabem Naza. Dima Arts and Crafts. Allah. So, Nihamu, Yamjia, Piano Bunu Bume. Call Manange. Enugu Ezike shija ebido ye gbasara go shija biaka na ya dan ga danil nwuru mbo hali shije no bia be m no bunu nta darum Allah thank you Osegbe oya hamo bo nwa aga Ozi bo aga ideze onamo so mo jere ya mo datu ha so mo kwata iha jule mo mama wa ka kaerm mo zamun na ya no nwe onu e magihi ma bu onka so ohu zir mo shuka o ka botan mbem yaba gun Ozi maka na obugun benye bubu onyishi Ezike-Oba Nebo Ezike-Oba bụ na ụda be Silas eze n'ụda onye na-eso nọgara o chigburu abụna m mere alan magi bụ atink na gwa mamun bụ nwago Ozi bụ Benanda eze ne anyị kar na-abịa ba chọmata ka Ezike-Oba si gbalite na mgbe gboo amawo mo na magwo mo no bu e mo na bu mo nwa Ozi bu nwa ikpaza Ezike-Oba Ozi Ezike-Oba mutaru meno 1 Ezodo Esodo Itodo n'Ozi omuru meno jikom meno so mengbo malitere ana sigi no yin meje evogoro bune Bini bo mali o balitere as na marna abonyeke bune Bini Oba of Benin ushtem bom gairire rutene Enugu ku bume bom onwere line no na Enugu ku ala Ezike-Oba no na Enugu ku madan ge bie no ni ahom na ndu ya madan ge bumbom shash can be roke about 30 miles away so ibobe kwege ndozo mar no ya bie je brie no na nwa abuken Ezike buken je bumbom men Ezike bu within that environment and ga akwugulo even today Bini bembam Enugu. Okay, Enugu. So, Oshten bomb jump larida. Ojebida
Mone onye nme eze bụ nwa pepe pịala ya bụ nwa amụrụ n'ala eze after me ọkọwatakwa maka eze chinụta nna m sara enyi nwaja sara na mụkwa n'obu so ko shimbom laitaza na mba na-akpọ Ezike Ezike webe Ezike na mgbana ben ọlọ between ihe ka ya na ihe ka wara obutu Oshi Enugu Ukwu na mbombo latara odo Oshi from Ida. Okay, from Ida. Oshi Enugu Ukwu onu na bomo. Okay, Oshi Enugu Ukwu lati Ida. Shida balataze Enugu Ezike. Nine. Oshi bini lare bata. Shibata lare Enugu Ukwu. Enugu Ukwu lata ambe. Jana olata ambe bin fenda gbare evogoro. Bure jekpa. Chọrọ ya na abụji na nwunye. Ọbalata nwanyị. Mbom na-enye me mbọ na ebu. Iru mbom na obunuru mgbe anyị na-eje na mbom oburu. No hal Ezike-Oba ha eje mbom. Ma onu nwe emege anyị ha bụ mbom na abụgo na anyị eje nete ya bala oburu na mbom bala monye. Avoluru yoba mutam mene dal ke obure ngbom bo atama ugweka ne dal ono ngbom loro yelata oya na kpo yomie unye nfe muta ezodo muta esodo em na kpa abun jikom onkume ko loro ozo ba muta itodo muta ozi ya banyini onye nye hebon be mutara madebon itodo na ozi so afa hem omutabori omuba aba banyere banwere ga hanyi abia na de ume no mo uji no abu nwe pazi abu ozi banyi anyị ga ka na majority in the 23 village today, making Obu Uzi more. My honey Jekizu, but Ishogering, but Ezike-Oba. Nine. Give them the address and almost. Iman is name novel from Benin Bash, Boshida, Balitiji. Yam Ezike no Benin Bush. Ezike ya gbalite bu no nwa Oba Benin. Mihe dan ya na abu ne Oba Benin zu ne nwa na gachunta. Ne nwa priest abu ko gunyenta. Boss no bunta bu ihe ka oyi. Oba chufa oku bataliana osine madam kogo ne nwa ohaka Oba bunta bona gba bomboji la rida shimbomo Oba Benin zuru ozu jeni ata ya ne nwa anu wa no le begi bonyoku daniana ni daniana abo ya chulenta moslo bo gbanta bo ekoria. Then go to far mobile than negative ebe Oba Shagafo Oba Lari Nuku. So no one Luku on with so good dar neighbor mother, ya bonyanta, men the woman got chunta. So when you buru Oba Balibas, my woman or four, no ne, ka question no ya, the Brunham no an half home. Ajumas no ya, no na liani ayago. Nema de blina no young way.
na-enwe abịa lebe ibu mbenye n'ụwa na lia bubu n'ọrụ ga-ego ego mara m ụlọ n'ụlọ ga-akwụ ụgwọ ụlọ bechi Enugu ukwu ka ọ bụ nta bụ ihe nọ n'ọbara ochi Enugu ugwu latara na ugwu ega na mbe ọgaranya nọ mbọ m ga na-ene onye nọ n'elu gbazije kume eka bụ eji ekwu okwu so ọ gbadata mbọ m eme ihe emenyi na nri o bido ha na ịgbanụ so n'ime ọgbanụ n'ụbahụ ya na-eme te anyị bụ ọha ile laikara na onwe m onye a na-achịchị ọbasị ọgaranya nụva na-aya ala enuve ebe jeri jee eha nwa onye mmụbatara Ezike-Oba bụ orie nwa ọgwọrọ onye ka ihe ka onye ihe ka so ya bụ onye ọgaranya ọmụ bata ngwe ka leria onye rive ọndụ eko ihe ka mgbe were ala ufu nie Ezike-Oba na-eri nta bụ ewe odime nwaanyị n'ụwa obu so ọnọdụ ga obu n'ugwu mberuve achụ nta agbana nwunye enuwe ga dị mgbe ochite mbọ m lata na ekpochi bụ na ya amụ nwa mbụ ya ba na-eku ezodo ya bụ nwa ụkpara ụmụrụ so ma bụ ochi na mbọ m mana ọgaranya ọmụ sịrị ya na alụ na anyị na-eji ere ji eruo na ubere mgbe ya nwee mgbe egbulegị buru ọba gbasara ga so ọba agwa nwunye n'ọdụrụ eji gbalie n'ọchụkọ nta ya nọte izu ebo maọbụ te ime ọnwa na mgbe ndị isi ọmụ nna ge ọmụgburu nwaanyị ya nke mbunfu gede ọzọ onye bụ ha ebe ọmụkwa mara ọzọ nwa bụ ezodo ohe bụ esodo ohe tọ bụ itodo nwa ikpeazụ bụ ozi ya bụ anyị medo n'obedi ndị na ọmụgburu bụ itodo ezodo unu na ha na-emekote anyị ja na-emekote anyị makọtara na anyị bụ na gbadara na onye Ezike-Oba nọ na ezodo ma anyị on the day na anyị na-eje ụbọchị miji na anyị na-eje mbọmụ erokerechi na anyị bụ omenechi ndị abịa na ha na-esi na ọ bụ Benin Oba of Benin bie mụrụ Ezike oshimgbom dị agbalite ụmụ ihe ndị ọzọ ọmụgburu na mara ndị mfe ọmụgbagburu mgbagbalite ọgbalego ojii ọya ma ihe megbegbe ọmụdịgo nwa mgbe ọ gbalitere na ma ndị nke nna ya mụrụ ya na ha mgbom ya ka ndị ọmụrụ ma nwere gunu na ha na-egbu na ha na-eri ite azụ ndụ na ha shi na Benin o nwere egba ndị Benin na-eri anyị na-eri ke munu mekonu mmemme na ngi asị ha unu bịakwa na anyị nunu shi munu bịa mana ma ọ bụ na-eje me mbọ nwa anyị n'ụwa abụ Ezike ekewete mgbe onwe na-atụfọ ma na-enweghị gbazara ya na ọba bịa mgbe mụma mmadụ nọ ya mụ gwara gị ya na ha na ịmanụ nwere gọọmenti gara sị na ndị Igbo lileshi gara mama bịa ha na gana anụ na Ezike bụ na ọba bụ oshi na nta abụọ si na akayo ya achụ nke gbalitere n'onwe ya m na-enweghị gbasara na ha na ndị gara ọ gbasara ma unu si na Benin laara ba ata gala bọọlụ gbalara agbala mbụ n'ọbụghị na ha nwere ihe osisi ha shi ebe adụdo bụ sọ gadịkana si na osinenite na to me be ite kai
nke the think no bu Benin bi enwere gbasara ha na ndị Ezike no mu ge gbasara no ya onyaba ya na ndị gara imeko ma ya bịa na ndị ihe ka mbe na nwunye ezizi nke mụtara ya ụmụnchi ndị ikere so bụ eko ihe ka unu na ha na-eme ite na egbana ọ bụ na ha no beni na evuzi woji mo no he muru nai awa moji na evuzi ewu mo onye nke ohe bụ onye nke ohe bụ be moro itodo mama ozi ha bụ ezeji inyam ezeji inyam ya na ọbụna na-eme ihe meheze nọ n'ọbụ ndị ihe ka wukpo n'ọchọ na ha ewu menọ ga-abụ ọ na-atụ anyị lile nwere ọzọ nsị memụ jumunu gịnị bụ ihe ọzọ eji mara ya bụ Ezike-Oba ihe eji mara azụ nwoke bụ nwoke ike ozi rimone anyị anaghị ama ya ama anaghị amụta Ezike-Oba amụta ka alfọ bụ nọdụ ya na ndị Ezike-Oba n'ihe ga dị iche nneme ya na getin nwere ihe fụrụ bọm gị mbe fụrụ bọm ịma isi ọnụ anyị ha alfọ gbara nta n'ojiri nta jigosi ụbọchị amịrị ya nwoke ọdọ ọ latara nwunye na ọmụnwa n'ogbere agụ mbọchị ọbabọmakpa anyị be na na-asị ịma ebu ehota na bụ jikpa shiri ike ma afọ bụ jikpa shiri ike nọ n'ime ihe shiri ike ma ndị be ya eze mụtara ya hụ anyị bezigere mechi ike nwa ya nfu ha afọ onye gburu nwa ya nke mbụ nfu na akpụkpọ nfu ụmụ ya ndị ọzọ mụkwagbo onye ko he na akpụkpọ nfu ma ọmụmụ ya onye chere ha ile kpatara ndị nwa ọ bụ Ezike-Oba mụrụ tọmbụrụ ya na Amerịka na-enwe nvalaja n'omenala anyị chọkọnyọm blọd Ezike-Oba chọkọ enwe ma ọlata be na ya bụ na-enwe Ezike-Oba ga-apụ n'okpuru ka ọkwa ma afọ iji kọwa na nke mbụ nfu ka o ji nyiko n'ụmụ ya n'akpụkpọ ka ọ ga-abụghị anụ nke mbụ nfu ụmụchi egbutekwa m anụ ọzọ ga-abụghị tere azụ m ihe gburugburu n'ogburu enyi m enyi ma mgbe gburu enyi m enyi na nwunye eji mgbe na mgbe o gburu agụ ọlaga abọma aganụva onye ibe nwa na-akpago mmemme mere bụ na te agụ te nwa mụrụ daile na-eburiri ebe atamgweka onye nvele iri onye mgbe mgbe ya na onye mgbe usoro gbachara nwa ya bụ site na agbụrụ ihe okwuru na ka o nyiri ụmụ ya na-akpa gị okwu okwu kwesịrị ebuo unu achọla enokwu o kwuru ugboro enọ ma ọ nọbụ ma enọ bụ mụrụ na enweghị ikpeazụ bụ o kwurie kpokote ha naanị ube Ezike-Oba ma fụrụ te ya nọ ndụ ma ya nọgị unu achọla okwu kama na okwu bịakwute unu agbala ọsọ na-enwe agụ anaghị agba ọsọ nọ na-enwe agụ aga anaghị achị enokwu n'ebe agụ anaghị enwe Boston na ifuma agụ na ebube echemegị na-enwe agụ unu achọla okwu ma okwu bịa unu agbala ọsọ ma ọ bụkwa nọ na right no ya bụ okwu chọtara unu chọpete n'imebe ka anyị nọ n'obu ihe chụkọrọ gị ịgbagharị gbapete be nna gị irukwome wọlụ nya ga-ada ichi isi m ụzọ adịghị ọ bụghị ọya azụ ọ sịrị ha Ezike-Oba unu achọla okwu na akpọnye ya nyiri unu na bịa na-egosi n'unu bụ nwa agụ
ma enwe agụ anaghị akwụ n'ụzọ agụ nọrọ mgbe enyi inwuliri nwa ọha ka ọgụ ọ naghị akwụ n'ụzọ kata ma ọ bụ ụhọ ga-anọghị mgbe jiri n'ọnụ nlata nke o ji bụrụ agụ na-egebe eji efu manụ gatara n'ihi akpanụ ọba agụ ya bụ na-enwe Ezike-Oba anaghị akwụ n'ụzọ ya bụ ọgọrọ anyị bụ ndị agbụrụ Ezike-Oba n'ụnwụcha ihe a ga-amama bụ keep covenant of our father ya bụ honey anọ mmeri neta onye ọzọ ha nya nna anyị nọ n'owota ọjị n'ọbụ ọhọ na-agọ n'anyị ọhụ izọ na-agọ bụ unu ejele n'ukpuru ya chọta okwu nọ n'okwu chọpụtere n'ụlọ unu eragbagakọgị ihe ndị ọzọ dịka ọma na omenala onwe mgbe ọ rụtụrụ aka ịrụtụrụ aka n'intaviu gị na-esoro dịka ụmụ ihe omenala eji machara Enugu Ezike nna anyị bụ Ezike-Oba bụrụ hunter ka afọ bụrụ hunter ya na oge gboo tenwụcha anya mụ na gị na-ekwu okwu njide eziokwu meme ejighị ke kamelion ihe iri ole na-abịa na gị ma ọ na inspiration ya na-abịa site n'aka Chukwu na-enye gị wisdom Ezike-Oba site n'ọgụgụ isi ya na irwe na-akpa nkata ifuga ire niile nọ n'ụzọ nwere ihe ọ na-ara ma onye evu wisdom Ezike-Oba ọmụchi na agbụrụ okwu ire niile nọ na-ege nchi ma na-adịghị obodo ile enwere iri na ebo na ma ọ na-enwere Judas Ezike-Oba ejighị ike anụrụ ha ajọ njọ ike anụrụ Ezike-Oba na ojighị ajọ njọ n'ọbụ na enwe Judas o mere ka Judas na Ezike-Oba ji gift mfe anụrụ ha enwe ha eha bụ na teshi isi ọwawa meni na o nwere ezigbo onye ji gift Ezike-Oba o piere mgbe na ọkụta ekwo ndụ o were enegha aga isi ọwala ya bụ na ọda gift Ezike-Oba nwere and ya bụ eji mara na ejikpa pụtara na abịa n'ịkọ ha nye ndị na-eme ihe gbasara ịzọ ndụ maọbụ ịzọ echi maọbụ ihe na-efu gbasara omenala na-abụ asị gị na ndị Ezike-Oba ekete dị ha mbụ ma ọ na-Ezike-Oba n'ime ọnụ ụwa ka ụwa na-agbagote budu ihe daga na-eme ineme ihe dị iche iche na-eme n'ụwa nwụcha ọ bụgotere Naijiria nọ na mba ụwa ili ndị na-eme nke asụsụ emeli bụ ndị na-eme ka efọs onwe ha ga-amụta mana ndị agbụrụ Ezike-Oba ihe dị Ezike-Oba na agbụrụ bụ na Ezike-Oba mere dịka nchi ga-akọnụ gị taa gịnịfa ihe ile dị a na-eche nwere ihe ọ na-ara ibu iweta gị kwụba weta ezigbo nwa amụrụ na Ezike-Oba onye ere aga ọgwụ agụ na mve ka arịjahanya ejushiere jahanya ntutu eshi arịjahanya akpa gị nara ihe ni oke ife agụ nwere ihe ọ na-ara atụ nwere ihe ọ na-ara ihe mfe ọ na-ara gụpụ onye bịa bụ ajụ m na ijeje were kpagharị ka ọzọ n'ọbụ ọ gbasaghị Ezike-Oba nọọ na Ezike-Oba ji jiri mgbe o ji azọ ndụ bọ na-eme ma ọ bụla mgbe ya asị gị na ijam ikpokoro ndị nya ile nọ mmeri Ezike-Oba gọm ọhụ ndị bịa bụ ikpoko ya dachire n'ala asị gị Ezike-Oba ma ha bụ ya nọ na ịchọrọ uteme n'ebe ya bụ kanụ Ezike-Oba ihe eji akpọ onye abụla onyeisi ozi maọbụ Ezike-Oba agụ bụ na nwa mbụ ọkpara ọmụrụ na-enyere ya n'akpa gị ọ bụ eko nwa agụ ma ị gaji na o nweghị onye echile ka na anyị ya nọgwa ya na-eke bụ agụ ma ọnụ na mmụrụ kwashịrị agụmama ahụ onye orugutere mgbe agụrụfa bụ ọ na-aza togbumeme na mmụrụ ya anya 6 8 n'ọza ka ọgọgwọ ọrụ manụ ọ bụ agụrụfa bụ ejego ya za ihe ọzọ m na-ajụ bụ
Mbana Oshigbu Benin Jalati da Jalagbo Mbo no Gumban from one day and a hair or an as to call Sukayo, Nega no Gumben and Naga no Gumben. Mbola dar ne Enugu Ambe ne Oba Benin Burundi no Bomo Chen Ogaragi Yana Batania Mbegbo hejiri onye kenna non elu hefuru non ndo grenyo mile ne jiko mile no benve ne solo no kiala busho haile ka hejiri dadi mana lara bini no nwere mma ko morero mbo mugbo no mgbegboru mma so di man sipuru umru vaya jime mo gbure madu na bini abi pule de na mbe mo kana fa jiri jalla jiri e burumbe gana mu nke ma Ezike-Oba se no sipule ye mu ye ogele mi o mu manu va no enweri ba sipule ye no e pule de he abanga mo bataro ndo mbumbom bibo am yeni ebo ye dar mbom ma yo zo dar bo n'ime anyị na igara anyị ejego ndị Ezike-Oba anyị lụga ya mbom ma anyị emego ka eda ya oyi ọjụ na ndị gara megburu ihe kpete ndị ugwu mgbe anyị anaghị adalego nọ na ewuru awọ dịte onye amị ọba gbagbo evuzo ya ogbongbabe onye ya bụ evuzo ọgwụ oji gojiri Enugu Ezike ọgwụ ọmụ nọ na ịtanye ma nọ n'utofu na ọba gbara egbe o mere ha nya tetu patalon soro ya n'azụ n'ogwe gị n'egbe ha kama na ogbeboro ndị gara awọta awọ zute onye amị onye amị ba gara na gaba gbaa egbe so ha na abụọ m mere mana ọgwụ n'ụfọ ji nne ga aha gị n'ọba ohere ha na n'inweta ego dị a na-ayị orire n'ori ọgwụ na-arụ ori ozi osegbe ihe ji mara nna anyị ọha na-ewu ewu Igbo Nsukka bụ na o nwere njikọta mgbamfa ọ nọ n'evogoro ọ na-alụ nwaanyị na o nwere ihe ji mara ya ọ bụ tilekọnụ nwaanyị megishi n'obodo ọzọ ị na-ala ka balere nwaanyị n'obodo a bụ gana njikọta ya na nwaanyị ọ lara in that olden days he nọ na covenant njikọta nkwekọte ihe a adịghị eme na nwunye na ndụ ya emerie ọ bụ na nwunye ememe udu ya nọ na anwụ beji maria o abo tiga no n'Ọnịcha esi kide mbe Enugu Ezike na-aji bom ja leta nwanyị bụ ne ọ bụ onye nta ọ nga nọ sala ma hanya ya ga-agbaliko ya chụnta na ama iji menazi ya na ọ bụ onye lemara nwanyị ọ bụrụ nwoke ọzọ bọltan na ekpebi dogbo na nwoke onye ọzọ adịghị abịa nyegilege nwunye n'elu ma ọ na-anọghị ọ bụ na enyilege n'elu n'ọnwụ bụ ihe buru ebu na ịda ọnwụ ọrụ igbera ọnwụ bụ mkpebi ya bụ ihe ị na-afụcha bụ like this ekete nwe onye ya na akpebi hom ewuru datin ekpebiri n'ime kubo ha ile kubo okwu na elibe na side ugwu ekposhi ba ọ bụ na ịyara this town gbagobe ono by the left and right bụ ekposhi hom so abekpebi hom ọ ga exist or may exist even today ya mere nwa Ezike-Oba nwanyị onye obodo ọzọ lara ma ọ bụ anyị lara enwe ike omiti nwoke ọzọ o mitere ya na ọnwa egbo
some of ihe enough like this bụ ihe ndo ya ji ayo ndu gbogbo ihe o melere na ayo ma ọ bụ na ịmaghọ na-emememe ma ejile ego na ọkada bịa dị nọrọ oversea n'ọja so iwere ibile bụ ihe ọzọ wuo yọma ayo si a na-ama amekwu ọzọ n'ihe a mere bụ ihe ekwesị na nwa ọ bụ na ọnụma anaga egbe edeg that moment n'inwe lọk mmemme ọzọ ihe biri ebe ọnwụ ndị anyị niile afụ na-eme nrodo bụ njom bụ ya na ihere ya na Ezike sọsọ ama na n'ije na mba ọzọ gbu n'ọdịrịdị ya na afụ ka ya anya si n'ọrụrụ ala na wera ma bụ mmekin by ndị ọzọ dịka mee ihe by ọgwụ na ọbụghị nnufe ekpebiri ekpebi na-eme ọ dịte n'akwụkwọ nsọ mkpebi ma nke Ezike-Oba na o mere emegbe nwe onye were ọjị n'elie ụtasị na ma mee generation to generation ya mee ọnwa egbe agora gọkwa onye were ọjị taa na mekwa ehe ihe dị na meme n'ohiritiri ndo ha bụ nju omu ha ejipụja m observation again okay ka ọ ghara ịdị ka ọsọsọ na-eshi nwanyị na nwunye ya esiri ya na this covenant amani na awụ ụwa ma nye sogo ga-awụ ụwa ya sogo awụ ụwa ọmụ na ego na onwe gị ji ekpebi na nwunye mmadụ n'ime ajekwu nwunye gwazie ka na ba agree na nwoke anyị anaghị ejekwu nwunye mmadụ ọsọkwa abụrụ nwunye onye London nwaanyị alụmara alụbube di nwa Enugu Ezike anaghị emitie ọ dị na covenant ma bụ ihe na-agbakọkọta ọganaga generation to generation mana onye dohom the bound to ọbịa na ebe a ndị ada ile isi ada Ezike-Oba anọrọ ọ confessa asi ọ na-ekwufute na ya mere onye esa na ọbịa bụ ekwufute ememe ihe dị na nna anyị ọrịọma mgbaghara o nwere ihe ji eme appease ọrịọma mgbaghara forgive you not bound to live ogamne udona bụ ndị ọkọji ka a na-agba ya na-eke bụ ọkọji ọbịa ọnọnyere ndị ada ọkamoji ọkpụkwa owekwere ọjị kọmoji na nwoke ndetu a n'omitiri nwoke onye n'omitiri na ya mere nke a na ya jiri mgbe ya na nwoke na nwokwucherie agụmani ọhọ ọrịọma mgbaghara were ihe eji eme appease mee nke ha gara be m ga na jusu udona ya m na bụ ndị tụwa gburukwu bụ ewetegburu udona ohe na ndị rụrụ ala dị iche iche against the law of the land ma ọ bụrụ na no confess kpọọ nwoke afa ma ọ bụrụ mmadụ nwoke ahụ na-agaghị ezinye esi anaghị rụrụ nwaanyị echi na-ere nwunye mmadụ echi ọ bịa pụta efu n'okporo ka agbe ama ụlọ bụ